mmadụ just ketecha ụlọ sigo ka m mechagoro stew m na-eri mechara nnọọ stew m na-eri mana ọ nwere dị m n'obi nnọọ nchọrọ m wee na-eme ihe a na-eme ka m wee na-akọrọ ndị Igbo ndị Igbo mụọ ghọtara ma vidio m niile m ebido ime from today okwu ma na-ekwudorede bụ ndị Igbo ka mma na-ekwu maka nwere ndị tribe ọzọ ma akpa afọ ma ndị land ọzọ ma akpa afọ ihe m na-eji wee nye otu a ọ dị nwere onye mụha chọrọ ịwụ activist nke ndị a na-akpọ activist ọkwa ya na-akpọfa activist ndị nwa na-amị nke ma mụha mara ife na arụsef ego a politician ọnwụrụ nke m na-asọpọt ihe nchere nnọọ ka onye ọbụla mee na this video ọ imerụ m na this video wee gee ntị ọ bụrụ na ihe m na-akọbata because m nwere ike na-akọkọtu and before mbido Igbo mma na-asụ bụ Igbo with slang Igbo with slang eche na ọnwa Igbo 9 na ndị otu nna biko ihe owe na gị tunuo ABS Igbo nke m na-asụ nsụchara obere English mana mụ achọrọ iji English wee sụọ ya anụ achọrọ m ka onye ọzọ na-anụ. My main purpose of my videos bụ sọ ndị Igbo because ahụ m onye Igbo so ọnụ ọbụla m na-akọ ndị Igbo ana m akọ ya onwe m okwu ọma ọbụla m na-akọ n'isi ndị Igbo ana m ekwu ya onwe m achọrọ m iyuzo onwe m as an example chọrọ m ịkọ any other person or anybody kpọta any country maọbụ any tribe onye n'ihe m na-eme ọ na onye a na-akọ nke onye a na-akọ nka anyị kọsị ya ekwusi onwe ihe ọbụla ịfụ n'ihe ọbụla ihe ọbụla m na-ekwu make sense then ị kwesịrị ịma ndị a na-ekwu maka fa because ebe m madebere ihe ka mụnwa na-ekwu mụnwa ya bekịta nwere ike ọ bụrụ na amamihe m nọ hie so ndị amamihe ha nọ hie amamife ya na-akpọ ma ịma na ịnọdụ ya head onye na-ebe a masị na onye na-ebe a na-apụwala onye na-ebe a sị na onye na-ebe a na-apụwala onye na-ebe a sị na onye na-ebe a na-apụwala kezi ndị nọ na ihe ha ya akpọzi ndị nọ n'elu eju ọfa asị ịlapụ ndị ya so okwu m niile or my videos ebe ọ na-aga wụ ndị anọ n'ala wee ruo ebe a ma ọ bụrụ na ebe a ka m nọ just nna ya agụkwa akwụkwọ na ya agụlọ nke ka ijebe n'ọnwa ma ka ijefu Jizọs Kraịst ma ka ijefu onye nwe mba agụmakwụkwọ nke anyị bụ nna inye m ihe na-abụ like mma na-aba ihe m mma na-aba na-asị m provided na ha na-abụ enye m ị na-afụ ya anya asị gị kọwaa ihe dị iche ya sị na nke a dị ogologo nke a dị otu a nke a dị otu a nke a dị otu a ọ ya bụ ebe amamihe nke m bụ ebe agụmakwụkwọ nke m bụ so ihe ọbụla mma na-ekwu na my video ihe na-abụ n'ire onwe ha na na-emezi nne nke nkwụ nne nke nkwụ nne ụtọ nkwụ nne ụtọ nkwụ so ọ bụrụ ife anyị asị na ọmụsị onwekwa ife nsị biko ọbụgo mesie kịta anụ eburu vidio agaba ife ọbụla m na-ekwu kịta was there before me ọnọdụ ya already ogwu igo ọbụla m gwiri ya ogwu igugodi ya before m bịa so ya sịkwana na ọmụsị biko because ọsọ etie kịta na asị na ọmụsị ya before m bido maka afa m ga-emesi mata afa m m ga-eme onwe m introduce ma ọ bụrụzi introduce nke ikwuchazie nke ihe ekwu because ikwu niile ihe ekwu nwere ndị oyi na-ewe iwe biko onwe onye okwu m ga-ewe iwe ka m ihe ọgboo ihe wekwana ya biko adị m ebido nkịta yọba seba ndo ka m bido nkịta yọba seba ndo maka ndị nwuu nke
nke ndị oyibo na-akpọ ndị kritik ọkụ ya ma ndị ọseti eketa anụnwa ha chọba onye si n'ọya si abụrụ m politishan ka ndị kwubugo ya bifo abụrụ m aktivist abụrụ m influensa ihe a first video mụnwa na-eme adị m eme ihe Instagram ada m eme ihe Facebook anọ m dee mana adịrọ m active oyi m nwere dee dịka oyi mmadụ ịnọ because nchọ inwe mmadụ 1 million nwe mana nwere ihe mfụ nna akọ dị mana otego m na-ekwu ka m na-esi wee talk to these people ka m na-esi gwa ndị okwu mụ amarọ so anything awụrụ ọ dị ka ebe never say never so otu a kwuo ekwukwa na mba na ihe emenata ihe a na ihe ọbụla ikwu na ihe emenata ihe a ka ihe emesi eme ka m na-agwakwago nke ahụ esi na ihe emenata nke a ka ihe emesi eme o mego na my life many times so adịghị na-ekwu onye ya ifo na-ekwu mba kama m na-emekwa nke a mmadụ a mee nke a nke mụ na nwere ya eme emesi ọ ya emekwa datin forget ya na ka ihe na-emekwa ihe ya so mụ akwụgburu na ya emebi ihe vidio ụmụ ihe soshal midia mụa o nwere ife mfụ a na-akọde so mụ abido okwu ịkọ dị akụkọ na mana biko enidoro m like gị adị m eme ihe a na-eme ka ị like ya ma ọ ka nchọ onwe m ma ọ ka yi ezigbo suit ma ọkụkọ yi eri dozicha onwe m ncha na-enene m na-achọ m ya onye me njide life fe m na-eme na life nchọ m na-anọga na ihe agwa nchọ mee ya another way so ndị ọbụla my video ga-ewe iwe in the future etu m si kwubu iko ihe ewekwana ya because ọ ka alụ na m prepare ndo na m kwuru na so na m kwuru video of 3 hours sọsọ ndo biko ka m na-arịọ ihe owe n'ụlọ na m mee video of 3 hours na biko video m hụrụ sọ biko ka m na-arịọ na biko ike adịrọ n'ụmụ ka m na-agwakwa ụnụ ike adịrọ so onye okwu m ọbụla ya ewe iwe be you politician be you onye ọsọ ege wụrụ so iwe na gị nnọọ onye mmanya ọbụ nnọọ onye mmanya na-agaghị ekwugheri biko ọ ka arụ maka nwere nnọọ taịtụl ha etu m si kwuo abụrụ m influensa abụrụ m ọdị na-eme ihe blọgị na ọwa sị na blọga amamihe na anya na-akpọfa ihe akpọfa yutuba ọhụrụ m nke a biko so a sị na nnọọ na m na-eme ka m nwee like na m nọ ese ndị na alụm like just get ntị n'ihe m na-ekwu na this video na my videos because akụkọ karị akwa na-agụzi m ka m na-agwakwa ụnụ akwa na-agụzi m o nwere ihe ọzọ na-agụ m na-abụla akwa ndị Igbo akwa na-agụ m ngwakwa ụnụ nke bụ eziokwu because mụ afro reason o nwere ihe mfụ o ji wụrụ na etu nsikwu n'ọnụ sọsọ ndị Igbo ka m na-akpa afa ka m kwuo nke mma because na mụọ na like ikwu ihe mma agbakọta ka ala nke ihe asị a na-ekwe yes mana ejizi na ihe ọbụla ị ma na ịnọbọdị mee mana asị na at a time ibendigo the thing ifugoro ihe ya eme because mpụta kịta anụ kwuo na ihe a dị otu anụ ka ndị ejebe n'ebe a ka mpụtawa because ihe niile m na-ekwu ihe edere ya ede ọ bụrụ script na edere ya ede amụrụ ya amụ
emeghị ya agụgharịrị ya sị nke a kpọọ reaction just gbanye vidio na-akọtu maka ndị anaghị asị n'otu ka ọ na-akọ mana biko ị ga-esi ntị na ma vidio ma n'otu ka m na-akọ anyị owe n'ụlọ nnọọ ọ na m akọrọ ife a m na-akọ etu a si esi nri na m akọzi ọzọ ọ bụrụ m ikuk ka a sịkwa na m na-esi nri na-akụziri ndị mmadụ etu isi esi nri ọgwụ ife m na-eme mụ na-esiri onwe m nri si ejekwa na nsị na ekwa ka o si esi nri na ọ bụrụ ife abịara ichi ya mma abịara ichi ya mma idebe okwu ọdụ ịfụ okwu otu okwu si dị idebe otu a achọzina ya mma na o nwere ebe iji eje n'ọdị problem anyị na-enwe apụta na-achọ okwu mma ebe a na-achọrọ ya mma ihe a na-achọrọ dị okwu mma okwu kwụ ọtọ so a na-abịakwa abịa na nke okwu kwụ ọtọ a anyị ga-anachitekwa azụ dị ya nna ihe njuwe na-eme na vidiyo ka m bidogo maka afọ m ekwubugo m bifo leta m agwụ na onye nwu mana onye ndị makwa m ọfụma ma afọ m na abatago n'ọnlaịn nke a gafego amanya ihe akpọrọ onwe gị mana oge ya abịa ya ama onye nwu n'ọnwụrụ aṅụ na ka esi ekwu aṅụ na ngwọ na nkwụ na-abịa taa oh man, no place like home mana dia onye me nju etinye bido ime vidio m na-eme no place like home my brother, no place like home. O nwere ebe karịa your house ebe ya abịa ịbata ịma na o nwere ihe na-eme ihe a be nna gị ebe a sị na ọ be nna gị nna anyị makwa ihe na-eme ebe ọ kwesịrị ebe a ka ihe niile bido na nna anyị esi mgbalide nata these ideas niile ife me nji medo ihe na-emekwu bụ na-eje holiday with my family na o nwere one place achọrọ m ekwu ya afọ etu nsukwu ka ọ na-adịna ka anyị na-emelụ ndị agha advert anyị abịaghị ime advert anyị abịaghị ime big boy ma ya abịakwana hie ka ụwa niile si na-egoro ebe ọ dị na ebe ọ na-eme oriri na ọbụrụ ife idea hie inwe ike inwere onwe gị ego nna eburu milonia inwere onwe gị milonia taa agafego ife nna okwu nna ife abịaghị hie I'm here for business nna ife m bịara ihe ime bụ business abịa m ihe ebe kọtụ biko so nna eche bụ akwa ọhụrụ ya ka m chere nna obere ihe so ịmadụgo na-asị ndị je oride iwere fonu na-apị n'ebe a na-emegasị ebe ya na-eche ekichasị ya ọbụkwa na mmadụ afọ ife all this while a na-afọkwa ya ọmụ basis mana etu nsukwu dị uche nke bido onwe njiri ekwube ihe ya na-ekwu bụ ebe a ka o bido na wee sị nọ ka anyị jee museum bụ ebe a na-enwe ike ofu old house like this ndị mmadụ na-agagharị na-asị gị n'ofu ihe nwa kọrọ ofu akụkọ join ya dị ọnụ ndị mmadụ na-akwụ ụgwọ na-abanye dị ha nna mụọ na-ekokwa otego nnọ mba obodo oyibo so ka isi otu a tinyekwu ya chọọ m ikwu obodo nnọ na ya bịara ihe ime gịnị ka abịa m ihe imerụ ndị obodo nọ na ya advert before m ghọọ activist or politician so n'ọkwa n'ụlọ ka a na-agagharị agacha nke akpata the next place abanyekwa n'ime ebe akwa museum ọka akpọkwara
nna gịnị nọcha n'ime ihe anụnwa ndị mmadụ na-akwụ ụgwọ ya na ya enene ihe afụ efere otu a efere kachago nchara ifu nke ọzọ efe nwa dịka osisi